Adema ekwakwala ma gwala ekelela nge Bright Chimezie na nke ahịa itipụtara ugbu a na-agbaghị na ịgwara ya ọgwa wee sụọla anyị bekee mana ndị niile gwara ha n'ụla ya ụwa na-akụziri anyị ihe dị iche iche ya mere nke tata ụlọ juru eju bara abara anyị wee were ya wee weje n'isiokwu ụmụ ihe na-emegasị ugbu a dịka o si eme n'obodo anyị ebe ụfọ kwa ụbọchị ka a na-anụzi mmadụ akwụghị ụdọ o mee ihe onye ọzọ ji kwụọ ụdọ ma ọ bụ onye aka mee ka mmadụ na mmụọ nke na-ada ugbu a bụ ofu onye nwanụ nwunye ya dị ime oluo ka ọ chọrọ ka ọ mụọ amaghị na ọ bụ ife isi ike meziri ya kpochie nwaanyị n'ụlọ ka ọ nọrọ n'ụlọ nwụọ ka nke ahụ na-eme ka o wee fụ na nwaanyị mụrụ n'ike igosi na ihe siri ike ọ chọba ndị na-abụghị ndị azụrụ na-eji ime ka abịa nyere ya aka jie ime a na-anụ na-adọpụtara nwa n'afọ nwa adọpụtazie nwa gbochie nwaanyị ọbara ọgbụgụzie nwaanyị ọ bụ iso nke a ka a na-anụ anyị na-anụ na obere nwata nke nọ na mahadum ọnọgide ọkwọ ụdọ onye enyi ya nwaanyị hapụrụ ọkwọ ụdọ onye enyi ya nwoke hapụrụ ọkwọ ụdọ ịkwụ ụdọ ebe niile amara na ewe ka o si adagbu mana ka o si adazi ugbu a abụghịzi ka o si abụrụ ka o si ada na gboo ya mere anyị ga-eji tie ya n'ụbọchị nketa agwa m n'ụlọ juru eju bara abara anyị ga-agbapụ ọsọ ozugbo wee tibezi ọnụ cheta na abụ m Chizzy Ani ewere m nwaanyị ndị Igbo ji eje mba ebe a tata ofu nwaanyị ndị Igbo na-achọ ọdịmma ndị Igbo n'ụzọ dị iche iche n'ala anyị bụ ala Igbo ọ nọ ebe a n'isote ihe okwu ọnụ ana m ekwu maka ada ndị Igbo ada ndị Biafra Rita Eberechukwu Anigbo ọgụ biko kenere anyị ndị Igbo ekene m unu Chizzy odogwu nwaanyị nwaanyị eje mba ọ ga-adịrị gị na mma anyị nwekwa Pa Philip Ugwu nke m jụrụ ihe Philip pụtara o nwe ka o si gwa ya m n'ụbọchị nketa Pa Philip kenere anyị ndị Igbo mma mmanụ Amechi Ugwuele nọ ya Amechi Ugwuele kene ndị Igbo Igbo bụ Igbo na alụnụ nke m ọ dị mma ka anyị gbapụ ọsọ ozugbo maka na nke a metụtara nwaanyị ada Biafra na ada Igbo oge ị nụrụ akụkọ na nwoke nụ nwaanyị o ruo ka nwunye ya dị ime kama a ga-akpọje ya n'ụlọ ọgwụ ka eji ya ime dịka ekwesịrị iji ya ime ka ọ mụọ nwa n'ụzọ kwesịrị iji mụọ nwa nke ndị ma ihe ekwe na-ahụ na iji nwa ime o meghị nke a o wee kpọchie nwaanyị n'ụzọ chọrọ iji aka eji nwaanyị ime kedu ka ọ dị gị n'obi dịka nwaanyị Chizzy ebegidena m akwa maka na amaghị m ihe ga-anọkata amaghị m ka nwoke ga-anọkata nwaanyị ọfụ na mgbe ụtụtụ fịa n'anya wee jee kwụọ aka bennie na bennie akpọnyie o were egie taa afụfụ rụpụta ego jee nụọ ya ka esi anụ nwaanyị wee kpọrọ ya nata ya na ya wee biri wee bigido wee tụba ya ime ya na ya nọgide wee bugide afọ ime abụọ ya ọnwa ite naanị o ruzie nke bụ ka o jee mụọ nwa amaghị m ihe mma akpụ ya akpọ ọ na onye na-akpụ isi amara akpụ ka ọ na-agwụba adịrọ nkọ oge a na-ekwu ya ndị mmadụ a na-asị nọ ihe isi ike wee sị tụfịa ka ihe bụ ihe isi ike ịmakwa ihe bụ mmadụ mma ndụ bụ mmadụ ọ na-ene nwaanyị na-ata afọ n'ime maka na a sị na Chineke kere nwoke wee kesie nwoke mee ya ọ lara ụla o wee mite ofu nkwụ na nwoke were kee nwaanyị ama m ka a ga-esi kee aka
ọ ihe jọrọ njọ jọgbuo onwe ọ ihe isi ike ka ọ ịkpa asụ ka ọ gịnị ka a ga-ya ka ọ bụgodo isi adị mma maka afụgo na nwaanyị na arụ na-adịrọ ka m kwuo ọnụ maka nwaanyị arụ na-adịrọ na-ayị ara nke bụ na asịgo na ọ na-awị ara kama na ọfụ nwatakịrị ọ nwoke ọ nwaanyị ma nke ọmụ ma nke na-amụrụ na ọ na-achọ ịdabanye n'ọgwụ o jee kpụpụta ya ma ya fọdụkwa nwoke nwụrụ ara n'ihe ọ bụgodo ụmụ na-awị ara ama m ka a ga-esi ke ya akọ ọjọka nwoke a na-ekwu ọ bụghịkwa na ọ izizi nwaanyị na-amụ nwa a sị na ọ mụọ na ma nke m ma nke ahụ kama na awara afọ ụfọdụ na-asị na owe ike ọ bụrụ na ọ na-atụ ego a ga-akpa afa na dịka anyị si anụ ọ bụrụ na ọwụ onye itiboro ịbọ enweghị ihe a ga-ewesa aka na mmadụ nwunye ya dị ime ị chọghị ndị ọka mara ndị maka esi eji nwa gbochi ya n'ụzọ nke a wekọ papa pa Philip nke a so na ụmụ ihe ndị ọzọ na-eme a na-anụ kepụkepụ na ugbu a na ntorobịa nọgide asị na ọkwụrụ ụdọ nwa agbọghọ nọgide asị na ọkwụrụ ụdọ na o jikwa mee ihe wa na ihe ndị ọzọ dịka nna otu a ka ọ dị gboo kedu ihe iche na o butere nke a ihe a na-akọzi onye nọkọta ọkwụrụ ụdọ mee ka mmadụ nwụọ maọbụ ya aka dịka nke nwa ntorobịa kwụchi nwe ya n'ụlọ jiri aka jee mekpọta ndị na-ama ka esi eji ma ọ bụ onye na-ama ka eji ezi ma dọpụta nwa n'afọ nwaanyị ọbara gbagbuo nwaanyị kedu ọdụ otu a ka ihe ị ga-ekwu gbasara ihe a na-eme ugbu a ajụjụ e jụrụ m ọ sọrọ m ụsọ maka na elekọtago m anya n'ihe dị etu a etu ụmụ okorobịa na agbọghọbịa si emezu omume ugbu a ọ gbaa m ya arị mana ihe m na-eche n'ime ya bụ ọ fịara arụ o nwere ihe mere ede ji wee na mmadụ kụlitere na onye ka je kwụ ụdọ ma okorobịa ma agbọghọbịa ugbu a nwere ihe kpatara ya nụ so na a ga-achọta ihe bụ isi azụ tupu nwere ike ịkọwa ya ya bụ na ihe mere ede ji bee nwe ya m isi na nwere ihe mere ede ji bere nwe ya bụ na oge gboo ọ dịghị otu a na-anụ ya na ngei dada ote aka anụ ya otekwe nnukwu aka anụ na onye akwụrụ ụdọ mana ugbu a na ihe na-ewetara na-akwụ ụdọ bụ ụmụ nwoke ụmụ agbọghọ ụmụ okorobịa enweghị ndidi nke ọzọ otu ị na-eso enweghị ezigbo enyi ihe a na-achọ bụ ọcha gbute ọchaghị gbute a mgbe onye ahụ egbutego ikekwe enyi nwoke maọbụ enyi nwaanyị maọbụ mmadụ oge na ose okwu ọkọ ya ọnụ ya ewute ya kekwe ọ bụrụ ọnụ ọkọrọ ya nna ekwu anyị na n'oge gboo dịka isi bụ na nge ọ na-abụ tupu mmadụ akwụ ụdọ o nwere ike ọ bụrụ na onye ahụ mere ihe o ji aka ya meta ọ na-eme o nwere ike ọ bụrụ na onye ahụ bụ dike ihe na-ekwesịghị ime ọ chọọ ka ejiri aka jide ya kama a ga-eji jide aka a ga-ejide dike mee dịka ihe ihere ka o jiri aka ya naba ọ bụrụ na ka o si adị ugbu a ka o si adị Amechi ndị mmadụ si n'ọyụ ụwa dịka ụwa si dị ugbu a n'ọka ndị ọchịchị enwere ike ọ bụrụ na ka ọchịchị si achị ugbu a nọọ ya butere ya dịka n'uche nke gị ọ bụ eziokwu ịgwa gị eziokwu Chizzy ma nke izizi okwu izizi anyị kwuru nwoke kpochibidoro nwunye ya n'ụzọ ka ọ nọrọ ebe ahụ mụọ nwa ma ndị na-egbu onwe fa asị m kwuo nsị na o nwere ife jikọtara ha ncha niile ife a jikọtara ha ncha niile bụ ka oge ugbu a si wee dịzi ọnọdụ jọrọ njọ ọ bụrụzi etu mmadụ si echezi ka esi echebu na mbụ ọ bụrụzi etu mmadụ si ewe ụwa kịta ka esi ewebu ụwa mgbe gboo ihe isi ike emego nwanne ada nọrọzi nwanne
ihe isi ike emego mmadụ atagide gị afụfụ wee rụzi ike o jiri edina wee na-edina abịa kịtazi ndidi adịrọzi ndidi na asị na ndidi onye nwere ndidi nwee mmeri na onye nwere ndidi na-eri azụ ukpo ndị kịta amarọzi na ihe dịka na o nwere etu ihe ga-esi megide iweru ọnọdụ wee nọgbuo ọnọdụ dịka n'ihe siri ike ka ịgba nkịtị na o mechakwa na ọ ga-adị mma ama mgbe dịka egwucha ndị dịka Celestine ukwu gụchara a na-asị na onye nwee ndidi na o mecha na ihe ga-adị mma mana kịta mmadụ one ka na-enwe ndidi a ọnyanwa nwoke anwa onye na-ekwukwanụ maka nwoke a mụnwa ada asị na ihe o mere ajọka mana Chizzy ọ na-adị mma ọ dị mfe ikwu n'ọnụ ma ọ bụ na ifube ihe onye mere ihe mere a sị na nwoke a na nwunye ya mụrụ nke mbụ mụọ awa ya afọ o nwere onye jugoro ego ole ọ kwụrụ o nwere onye fụrụ etu nwoke a si wee gbagharịa na-achọ ego ị na-anụ nke ịbụọ awa ya afọ o nwere ihe bụ akụ na ụba ekwesịrị iji wee tanyere ndụ mmadụ mana ụdị ha bụ ihe na-eme mmadụ esi n'etu o si eche echiche ka mmadụ wee pụọ chewezie ka anụmanụ ị na ndị na-ekwu dịka lemise amarọ m ihe isi ike kọndishọn na-eme mmadụ ọ dịzi unreasonable ị na-aghọta ọ bụrụ nwa amasị na nwoke a amarọ m onye ọ bụ nwa amasị na ọ dị wicked na ajọ mmadụ mana o nwere ihe ekwesịrị ntaramahụhụ ma ọ bụ nkatọ ihe a merenụ ekwesịrị ịkatọ ya o mere ọfụma mana ọkwa nna ya ukwu si na ede n'ihe mere ede ji wee ihe mere ihe ji wee mee ada Eberechukwu Arịgba ọgụ ewe ihe ga-emegide mmadụ n'ụwa ọ gaghị eme ya nke na nwunye ya na ya bi onye ụfọdụ na-achọ nwa ugbu a nwunye ya adịzie ime ọ bụziri ka achọpụta ka ya ebupụta nwa n'udo ebe anwụrị ọkpọchibezie ya n'ụzọ chọbazie ụzọ ọbụla maka ihe isi ike nwaanyị si ebe ọ makwa na dịka onye mma na ọ bụrụ na emeriri ọfụma na nwaanyị nọ n'ime a na-eji ya ugbu a ka a kwesịrị ife isi a n'anya mara ihe mere ka ya nwapụta n'udo ka nwaanyị dị nwoke jiziri aka ya mebe ihe ọ na-eme wee nọgide ebe ọbara gba ewu ihe ga-emegide mmadụ dị ekwetara m nọ ihe isi ike o nwere oke a ga-esi kọchaa ya bụ na nwoke na nwunye ebigide ọ mụbugo nke izizi o awa ya afọ bupụta nwa adị ndụ na adị ndụ emekwa ya nke abụọ ọ bụzia na nke atọ ọ bụ na ọ nọ ihe isi ike nwoke anwa kara inwe ihe mgbochi ọ kara ịdị na-eme ka nwunye ghara ịdị ime ọzọ ọ bụ na ọ mụdebego ọ bụ na ihe isi ike nwoke anụnwa ga-agba mbọ fụ ka na nwunye bịara dị ime na o bidoro kọsabara ndị mmadụ ndị ọgọ ya ụmụnne nwunye na-agagharị na-ayọ ihe maka na onweghị ka ihe ga-esichaa ike o sigide ike mee gị ka nwunye gị tụbara ime emebie ịkpọchie ya ana m enwetakwa o nwere ka m si wee nụ na agbata obi ha bụ nwaanyị na-arụ n'ụlọ ọgwụ onye oji ime nwaanyị na-arụ n'ụlọ ọgwụ ọ kpọghị ya o wee bụrụ nwoke ọ bụgodo ụmụ ya na ndị agbata obi adịrọ na mma o nwere ihe ga-emecha ya pụta mebe ka onye isi na-adịrọ mma ya kpọrọ nwunye ya jee n'ụlọ ọgwụ gbarọpụ nwunye ya n'ụlọ ọgwụ maka o nwere ka ndị dọkịta ga-esi bụsịa na ha bụ agba nke a ga-esi na-atinyere ha okwute n'obi ha fụ nwaanyị dị ime na-eti mkpu ha ga-awariri ya afọ ụmụ nwaanyị ibe ya ga-agbakọta awa ya afọ bupụta nwa enwekwara ike ọ bụrụ na nke atọ anụnwa na ama awa ya afọ ya bụgodo na ejere n'ụlọ ọgwụ awagodo ya afọ bupụta nwa nwaanyị dị ndụ nwoke di ya gbaba ọsọ ya rapụ ha maka ọnwụ nwaanyị na-amụ nwa na-amụ ụmụ ejima ma atọ di ya rapụ ya n'ụlọ ọgwụ gbafere emechakwa agbapụta ya
o nwere nata ihe ga-abụ na ndị mmadụ ga-ejebu ụlọ ọgwụ anwa nwaanyị a na-ekpesara ha nwaanyị na nwa ya dị ndụ nwaanyị gbaba odibo n'ụlọ ọgwụ nọkata ya nọ afọ 5 ọ ga-afụrịrị onye ọ na-emetụta n'obi ga-abịasị ngwanụ ka m kwụọ ụgwọ nwaanyị kwuru nwa gị naba ọ na-eme ihe mfụ na nwoke anụnwa bụ na onye obi ọkpọ obi adịrị ya mma obi jọrọ ya njọ ụbịam ka a ga ọ bụrụ ụbịam ma ọ na-ekwensu chọrọ iji akwara ngwa ọrụ o nwere ihe a ga-akọcha ka m kwere nọ ihe isi ike amakwa m na ihe isi ike nwere ike ime mmadụ ọ rapụ ime ka mmadụ mebe ka anụmanụ kama ọ bụrụ nwoke ya na nwunye ebi maka na ọ bụrụ na nwoke anụnwa n'ihe isi ike nwee ka o si na dịta na be ha ọ karịa ikwe ka nwunye ebugide afọ ime anụnwa ofu ọnwa 2 3 4 5 6 7 ruo na nke 9 ruo ịmụ nwa onwe onye ọ ga-abụ ya na eso okwu ọ chụrụ ya chụnara ndị mụrụ ya ọ bụkwa na ọkụkọ jụọ akwa onye nwe ọkụkọ a na-akwa ajụ akwa Chizzy Chizzy ka m tinyetụ obere ọnụ n'okwu a ka onye ọbụla ghọta ihe m na-ekwu mụ nwa ada adọnyere nwoke aka n'ukwu o nwere etu ị ga-esi wee nene ihe a ọ bụrụ ihe dị mma mana mụnwa na-abụ onye ọ na-amasị inene ka ihe si wee dị wee kwuo ka anyị bụ mmadụ si wee dịrị ọ dị mfe onye anọrọ n'ihe onye nọpụrụ anọpụ ikwu okwu cheru ka m bịa Chizzy cheru ka m bịa ka m gwa gị onwere onye ga-apụtasị ka ya gbuo mmadụ nwoke a chere ka m bịa gee ntị ka ịnụ ihe na-ekwu o nwere ihe ama m o nwere ihe ada anyị nwaanyị kwuru ada anyị nwaanyị sịrị na afụrụ m nwaanyị anwa esi m Ebonyi nata n'ụtụtụ a nwaanyị anwa ha na ha bi wee na-akọ ajụjụ ụfọdụ anyị na-ajụ bụ o nwere etu ha si wee bigide nọgide ihe akparụọ ndị gị na ha bi na ogbe mmekọzi adịrọ ihe kpatara ihe a niile bụ ihe isi ike ị na-anụ ihe isi ike bụ ihe kpatara ihe a nwa na-agwa gị na ọ bụrụ mmadụ ncha na ọ bụrụ mmadụ ncha ka ihe isi ike na-eme ha emewe ka ha kwesịrị ime onye ezigbo ụbịam abịa n'elu Chizzy ego ole ka a na-akwụ nwaanyị a mụrụ nwa na operation ị mana gịnị kpatara ndị be anyị na-abịa sị amamihe amachara ihe sokwu ya ụfọdụ na-ewe na mmadụ mụọ nwa tụrụ operation na ọ bụrụ ezigbo ihe ma ụmụ nwaanyị ụfọdụ kwenyekwara ịbịa sị gị ka mụọ ka ụmụ nwaanyị Hibru na ị ga-amụkwa ụmụ nwaanyị Hibru na ị ga-amụkwa ụmụ nwaanyị Hibru ihe o gosiri bụ na ịwa nwaanyị afọ abụrụ ezigbo ihe ụfọdụ bụ etu a si wee kwenye okwukwe ndị ụfọdụ na-asị onwe nwaanyị ga-eji ụlọ ọgwụ asị a na a ga-awa gị afọ na-ebe akwa mana ndị ọkammụta egosigo na ịwa nwaanyị afọ mụọ nwa kacha dị mfe karịa isi nwaanyị mụọ etu esi amụ na chi maka na onye ọ ga-ararụ ụlọ ma ekupụta ya nwa n'afọ mana ụfọdụ ga-asị na ọ bụrụkwa my portion ọ bụrụ m nwa ụdị ha socha aghụtaghị mana nwaanyị a mụrụ nwa nke izizi na operation mụọ nke ịbụọ na operation nwoke ọ bụrụ na aka chisara ya ike ụdị ihe a bụ ihe socha eme na echiche mmadụ ada adị ọ bụrụ nwunye ya ndị ya adị ha na-ekwu na ọ na-eti nwunye ya ihe tupu ihe eme ha ekwuru na ọ na-emegbu ya tupu ihe eme ndị be m agbara ugo nwaanyị anụrụ ihe ikwuru ọ bara m ntị nwanne m nwoke anụrụ ihe ikwuru ọ bara m ntị ihe na-eweta mmadụ ihe isi ike o nwere ka ọ bụ mmadụ nwoke na onwe ya maọbụ mmadụ na onwe ya ji aka akọsara onwe ya isi ike site na ndị gị na ha bikọrọ ọnụ na ha na-emekọrịta ide mmadụ ọnụ ide atụpụrụ mmadụ ọnụ nke ọ ga-abụ na ọgbachi ụdọ mgbe gị dị somehow abstract ma ọ chọrọ n'isi oyibo ọ kwụrụ onwe ya na nwere enyi maka na ọ bụrụ o nwere enyi mmadụ nwere enwe enyi ya na ibia na-enwe mmekọrịta zuru oke na-ekene na-eji mgbarụ maọbụ ihe dị agha maọbụ ihe dị aga na-emere mmadụ ibe gị ebere ibe gị ndị mmadụ ibe ga na-emere gị dịka ihe ada Biafra kwuru na ọ bụrụ na owu ụmụnne ya na ha na-ejekọrịta
ihe mee ga-ewere ndị ịkpọ nekwa na oge ahụ ọ dịrị ime ewere ụmụnne bịara nso Chizzy mana o nwere ugboro ole na ole ị ga-ejegidesi ndị mmadụ nyere gị aka jegide ike gị agwụ ha onye ifunugu dị ahụ ewetakwa ihe a na-eto abụ ada anyị akụzikwana ahụ o nwere ka ị ga-eji o nwere ka apụcha ma ihe niile o nwere ka ị ga-eji gwagide mmadụ yogide ihe onye ma ezigbo mmadụ ị mara ma o nwere mmadụ ọ dị ma ụmụnne nke nwaanyị kwana ụmụnne nke nwaanyị gịnị mere nwaanyị ewere ekwentị ma ụdị ha obi akpọ ka ọ bụ o nwere ebe o si ọ dị ma anyị ga-agbaba ekwentị ka ndị ma tie ya na-abịa site azụ anyị agbaba ekwentị mmadụ ndị nọ na tie ya ka anyị wee na-aga akara ekwentị ga-eji wee tie ya n'obu 0909771 109 ka bụ eziokwu adịghị onye ụwa zuru ma ọlị ọ dị ma anyị ka nọkwa ya ugbu anyị ga-ewebezi okwu unu maka na ka anyị nọ ebe a wee na-ege ụmụ ihe ndị a ọgbụgbọ ka anyị na-akpọ ebe a ka anyị mara ihe ga-akụ gbasara nke onye na-akpọ ekele gị biko gwa ya afa gị na ebe isi akpọ na gịnị bụ afa gị ịma iwu anyị na ọnọkọ a na anyị anaghị eburu onye Igbo ị ga-asụ Igbo yele eye na ebo gịnị ngwa tie ọnụ okwu bee ya nkenke daalụ ọ dị mma ka anyị wekwara okwu ọzọ onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ odogwu ndị ebe isi akpọ nke tata ngwa gaa n'iru biko ihe ahụ ihe ezigbote anya mmiri ka ọwụ na nwoke mmụjọ bịara ọ na-ekwu ọ dịkwara ihe isi nwoke jere nke isi mere operation mee nke bụ awa ya afọ and onye mụrụ nwoke si egbu ha and ị ka nọkwa ya ya nwoke ya atụpụta taa ebe nwoke amụ ahụ ịna nwoke nwoke ego oche nwoke abụrụ ka awa ọtụta dịka nwaanyị wee mụrụ nwe enwe ọha biko daalụ ọ dị mma onye na-ayọ n'ọgbọ na-ewe ka aka si dị gị odogwu gị ezuo n'ike n'ọkwa ya bụ ihe kwesịrị ime Chizzy ọbụrụkwa eziokwu mgbe niile nwoke na nwaanyị bụ di na nwunye mgbe niile ha nọkọrọ mgbe ha na-achọ nwa o nwere ike asị ka egwu nwa abịa na-aghọta mmadụ ikwu ha n'ọnụ dịcha izi mana ọ bụrụ ka o si wee dị tie n'okwu gbadata ya si na ekwurekwu gị pụọ ngwa gaa n'iru gwa ya afa gị na ebe isi akpọ ọ dị mma ikwucha nke a ya achọghịzi ịnụ bekee na ihe anyị na-eme ihe a bụ nnọkọ ndị Igbo ọ dị mma ka onye ọzọ tinye ọnụ n'okwu
cheta anyị hapụrụ ndị mbụ hapụ ndị abụọ hapụ ndị atọ unu chefuzie na chezie na otu a ka anyị si eme ya ihe anyị nọ na ya bụ ọnọkọ ndị Igbo ị ga-asụ Igbo ele ya afa gị ga-abụrịrị afọ Igbo gwa ya afa gị na-ebe isi akpọ nna m ukwu Chizzy ee ọkịja dum nna ebukwa ka m weta ka fonu m mama m na-ata gbacha ya azụ ọ dị mma ọnụka bụ ọnụkọ ndị Igbo ịchọ itinye ọnụ okwu ị ga-asụ Igbo yele ihe onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ ọ dị mma gaa n'iru mmadụ akọ gaa n'iru tinye ọnụ okwu gaa n'iru amecha na-ekene gị daalụ ọ dị mma ịchọ itinye ọnụ okwu ị ga-asụ Igbo ka anyị na-asụ agwana ya ọgwa gwa ya afa gị na-ebe isi akpọ Tochukwu ndị ebe isi akpọ gaa n'iru bee ya nkenke ọ dị mma ịchọ isu Igbo ịsụọla ya Igbo onye na-akpọ odo onye gịnị ka nke a pụtara anyị wa ada Biafra ebe a kezi ka nke gị kee nke gị ị ga-ịsọ Igbo gwa ya afa gị You see the insight they're having on this. Because you are talking as a woman. Ụmụ nwaanyị ụmụ nwoke dịzị ka ụnụ wee tinye ọnụ ihe a bụ ihe metụtara nwaanyị ụmụ nwaanyị ebe ọ bụla ụnụ tinye ọnụ n'okwu ma nwoke ma nwaanyị ihe ga-eme na ụdị ihe a mere bụ ụbịam ga-eme na nwoke na-amaghị ka esi eji nwa ga-akpọchibido nwunye ya dị ime na-achọ ịmụ nwa n'ime ụlọ jiri aka ya na-eji ime adọpụtazie nwa akpọchikwa nwaanyị n'ụzọ gbara agbagbuzie nwaanyị kedu ihe unu ga-ekwu gbasara ya ka anyị na-atụnye n'ụbọchị nketa onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ onyinye ndị ka ị mere tinye ọnụ n'ofu a ngwa gaa n'iru ọ ga-adịrị gị ma onyinye Daalụ ada na-ekene gị daalụ nne m udo ọ na-ekene gị ada a na-ekene unu Chukwu na nyere gị ọ dị mma ngwa gee ntị debezie ihe gị ka ị gee ntị ọ dị mma anyị na-ekwu maka ofu nwoke nwe ya dị ime ọmụmụ na-achọ ime na-eme ọ gbachie ya n'ụzọ jiri aka ya kpọọ onye na-ama ka esi eji ime eji ya ime ebe a na-eji ime ha jisi ike dọpụta nwa nwa adọpụtasịa nwa akpọchikwa nwaanyị n'ụzọ ebe a ka ọbara nọzi gbagbuo nwaanyị ọ ya ka anyị na-ekwu mana kwuo na ọmụbụgo ịbụọ kwuo na ọmụbụgo nke mbụ afọ ọ mụrụ nke mbụ awa ya afọ a mụrụ nwa nke mbụ site na ọwụwa afọ amụọ nke a bụ site na ọwụwa afọ mana nke ọ dịzi ime mebezie ya kama ọ ga-eje n'ụlọ ọgwụ ọ nọzi n'ụlọ mebe ya onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ bee ya nkenke odogwu eze Enugu gaa n'iru ọ dị mma ihe anyị na-asụ obi Igbo na ịbụ enyi m nwoke adịghị ya ọ dị mma ka anyị ji nwayọ maka oge ma anyị nwere ihe ọzọ anyị na-eme ka anyị na-apịachizi agbata nke a ka anyị bazie na ụmụ ihe ndị ọzọ ndị akala anyị nọ nso ada ịnụgụnụ ka o si daa kedu ndụmọdụ gị na ihe a mere na ihe niile na-eme ma ndị ntorobịa ọ bụrụ sọsọ nwoke a mere ma nna nnọgide ha chọọ iji aka ha kwụ ụdọ na amịhe maka ihe isi ike kedu ndụmọdụ ị ga-enye ha ọ dị mma
mmasịkwanụ na onye aka pụrụ jee nụọ nwaanyị maka na o nwee ike aka pụọ bụ taa echi ihe anwa mere ka aka pụọ ga-ama. Ihe m na-akọdobe bụ na nwoke ọbụla nụtara nwaanyị ruru oge nụ nwaanyị nụọ nwaanyị ya mara na ọ bụrụ sọsọ ya na-anụ nwaanyị, maka na abịa na omenala Igbo ọ bụrụ sọsọ nwoke jere nụọ nwaanyị na ụmụnne niile ma ọgọ mmadụ bụ chie ka ndị Igbo na-ekwu. Onwe ka ihe si wee sibere gị na nwunye gị ike, gbaa mbọ. A sịkwana na ịbụ nwoke na nwoke kwesịrị ịbụ nwoke na o kwesịrị inwe, biko gbaa mbọ na-akọrọ ndị mmadụ ka o si wee dịrị gị. Mmasịkwana gị ewere ịwa afọ waa nwunye gị na nke izizi waa ya na nke abụọ, gị na emekozina ka ọ ghara ịdị n'ime, maka ọ bụrụ ka esi ekwu ya, ọ bụrụkwanụ ka esi atụ ya ka o si ada na ntị. Unu ga na-emekọ, ọ bụrụ na o nwee ka o si wee dị, biko gbaa mbọ, maka na agbata obi onye bụ nwanne ya. Mee ka gị na ndị agbata obi gị na-adị na mma. Ọ bụrụ na ọ daara onye agbata obi gị ọkwaba akwa, jee soro ya kwa akwa. Nke ọ ga-abụ mbọsị ị ga-akwaba ka agbata obi gị bịa soro gị kwa. Ma nwaanyị dị ime maka o nwechakwa afụgo m ka ndị mmadụ si na-atinye ọnụ ma ebe anụ nwaanyị nọ. Enwekwara ike ọ bụrụ na nwaanyị na-eje ụka, ọ bụrụ na awa gị afọ na nke izizi waa ya na nke abụọ, ndị ụlọ ụka na-asịzi ya na okwukwe ya esiri ike na o kwesịrị ịmụ nwa ka nwaanyị Hibru, na onye na-awa afọ ọ na-amụ nwa, na onwe ike ọ bụrụ na o nwee ka o si na-emegide Chukwu. Gị nwa bụ nwaanyị ma na ịdị ime magoro na ije anwa abụrụ ije ụmụ nwoke. Ọ bụrụ na ọ dapụta otu anwa, gbara jebe ụlọ ọgwụ, iru ụlọ ọgwụ, nọrọ na geeti ụlọ, nọrọ na ebe na-abanye n'ụlọ ọgwụ, ebe a ga-afụgụtibe mkpu. Ekwekwana ka gị na di gị jee, maka na ụmụ nwoke ọkacha ụmụ nwoke Igbo nwere ka m na-esikwu ya, maka nwoke bụ onye Igbo ama o mekwe nwunye idi na nwunye ejebere ụlọ ọgwụ na ọ tinyeghị ya ọbụgoduru akpa ego n'aka, ihere ama ekwe. Kama na nwaanyị dị ime a na-esoro di emebi ihere, gbara jebe ụlọ ọgwụ, iru ụlọ ọgwụ chọba ndị enyemaka. O nwere ka ị ga-esi chọgide gwa di gị ya bịa na nso ịmụzie nwa, onwe ka enyemaka si wee bịa, amarazi ka a ga-esi mee. Nna anyị na nkenke ndụmọdụ nke gị, ewe ndị ụfọdụ dịka isi kwuo na mbụ a na-ekwu ebe a ga-ebi n'ogbe ka na ndị ogbe ha anaghị emekọ, ụdị ha mezie ihe sie ike ewezi ndị a ga-ejekwu, ọ na-ebutezi kama ihere, ya ga-ebute ihere ka ya nwụọ. Kedu ndụmọdụ gị na nkenke? Ndụmọdụ na-adụ ụmụnne m ndị Igbo bụ o ji akwa awụ arụ ma kwara onwe ya. Uwe a ọ bụ etu ọ dịzi oge gboo ka ọ dị kịta. Onye ọbụla nwee obi ọma ebe ibe ya nọ, maka onye nwere obi ọma ebe n'ibe ya nọ, imirikite oge ka ihe na-adịrị ya mma. Ihe ọbụla ọ chọrọ ọ na-achọta ya ka o nweta ya. Uche gị dịrị na Chineke, abịakwanụ mmadụ ibe ya. Biko ihe nna ekwu bụ na dịka nna anyị si wee kwu, onye fụ nwanne ya ka o si wee na-emere ya, o si dịrị ya ọnụrụbe nwanne agbara ọsọ. Mana ndị mmadụ mata na nwoke a ha jụọ ajụjụ ọfụma, maka na nke mbụ o nwere onye nụrụ maka etu ha si wee jee awacha nwunye afọ mụọ nwa, ha na-abịrị nwa etocha amụọ ọtụrụ ime nke ịbụọ, awa ya afọ etocha atụrụ nke ịtọ, maka na ihe emego ndị mmadụ a na-atazi ụta nwaanyị o ji wee mụọ nwa ọzọ. Gịnị mere ha ejiri jidere onwe ha aka? Ọ bụrụkwa etu anwa ịjụ ọfụma iwee fụ ekwensu bịa ụmụkwa ka o si eme. Na nna asị ndị Igbo biko ka anyị kpewere nwoke a na ndị bi ekpere, ihe mere emego, mana ọ dịrọ mma na o mere ma ọzọ emekwana. Ọ dị mma, biko nwafọ Igbo ejikwana ihere na ụkwara. Ihe mee gị biko dododo kọsara mmadụ nke ị na-ama ya tinyekwana aka, ejikwana aka gị emere ya na iwu eji n'aka gị ka ikpe. Ọzọ dị ka ibe ya bụ gị na agbata obi gị na-ebi n'udo. Ebe ọ bụla ị nọkwanụ ịfụ mmadụ ibe gị yere ya aka, ọkwa ndị Igbo na-asị ọnụrụ ube nwanne agba n'ọsọ. Ebe ọ bụla ịfụrụ nwanne gị nọ na mkpa, biko yere ya aka. Gịwa nọ n'ogbe gị na ndị mmadụ bi, debe aka gị ọcha,
na-emere ndị mmadụ nke ọ ga-eji were ka ọkọ ga-esi kọba gị ewere onye ịgbakwuru ka ọ kọọ gị ya ka o nyere gị aka maka na ka isi mere mmadụ ka a ga-esi mere gị biko dododo ndị Igbo ka anyị nyere n'onwe anyị aka ejikwana ihere ọ bụrụ na ewe ka isi megide ịjụọ onye nke mbụ jụọ onye nke abụọ jebe n'ebe ahụ nọrọ ebe a Chineke ga-eziterịrị onye ga-enye gị aka mara ụdị okwukwe ị na-ekwe na ya maka na onye yara ndụkpa akụ ndị ilo erie ya ụwa bụ ije enu cheta na abụ m Chizzy ani ekelela m ada Biafra niile Chineke gọzie gị otu ọkwa ka m si kene nna anyị ugwu na-ekene Amechi ọ ga-adịrụ niile mma Chineke gọzie unu niile ọ ga-adị nọ daalụ Two ka ntị.